Kọmishọna okwu gbasara okpuru ọchịchị ime obodo na echichi dị n'aka na Anambra Steeti bụ Maazị Tony Collins nwa bụ nwanne akagbugo nnọọ n'ozuzu oke ya bụ mwakpo na mmetọ emechọrọ onye ndu ndị obodo Ifitedunu bụ Chief Uchenna Nwoye wee na-ekwe nkwa na gọọmenti steeti a na njikọ aka ndị ọrụ nchekwa dịgasị iche iche amazu ike wee ganye na anwụchikọ ndị dum aka ha dị na ya bụ ajọ omefu ka ndị ọzọ wee si na ya mụrụ akọ ka Nneka Anọliefo kọtọpụrụ gị akụkọ a. Ka ọ na-agwa ndị President General ahụ okwu nke onye isi ha bụ Barrister Titus Akpudo dịka ha mechara ngagharị ahụ na obi gọọmenti dị n'Awka, Maazị Nwabunwanne onye nke gbarụrụ ihu maka ya bụ ajọ mwakpo kwuru na ndị mere ya bụ ihe na a ga-akpụga ha n'ụlọ ikpe. Kọmishọna Nwabunwanne gwakwara ndị obodo ahụ na-eso okwu ka ha gbaa mbọ buru mkpesa ha bugara ndị Ministry of Local Government, Chieftaincy and Community Affairs maka ịgbatara ha ọsọ enyemaka ghara ịdị na-ewere aka ha ekpe ikpe. Ọ gwakwaziri ndị President General na ọchịchị Gọvanọ Chukwuma Soludo ga-agba mbọ ịhụ na Anambra Steeti bụ ebe dị mma obibi. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu, onye isi nke Asatọ bụ Barrister Akpudo kọwakwara na gọọmenti nwere mwute na mwakpo nke awakpọrọ Maazị Nwoye kwuo na ọ bụghị ihe dị mma. N'okwu nke ha, President General Umuoji bụ Maazị Sly Onyema nakwa President General nke Okija bụ Chief Ken Emeakaye kwusoro ya bụ mwakpo ma yọkwa gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka.